Igbo ndị ma mụrụ nze m ọzọ ekenekwa m ihe anụnwa kịta bụ ndụrụ n'azụ m n'afọkwa m n'afọ m anya ọfọ maka unu ụfọdụ mkpa afọ ogologo ihu ya. Unu mana mgbe gara aga nwetara unu vidiyo unu na Enugu steeti gọọmenti mee eji n'ụlọ ụka kpọrọ ndị agha akpọrọ ịmago mechaa everything niile ma at the end of the day ndị ahụ wee mee gịnị wee nata mana abịakwa mgbe expose some of the lies ha made regarding that video ahụ. Mana nsogbu adụ ihe na-ajụ kedu ihe na-eme n'akụkụ screen ya ahụ ihe ahụ mfu kịta bụ ha sị ka ha release their tactical drone movement ka ha si wee carry out that rescue. Biko na ụmụnna na ụmụnne m biko kwuo unu da na-enene da video ọfụma. Ha sị na ha egosi the tactical decision niile emere inenecha da drone na ihe achọpụta na da drone bụ ihe a dịka drone experiment ha ji wedu ka ndị anụnwa na-eme land mapping. 1 2 that drone look like drone eji eme survey. 3 drone ahụ dịka drone ya jọsụ ọ gaghalicha onwetacha some area view ọ nachi ya azụ. In doing so ha kwesịrị igosi anyị okay na mgbe those kidnappers enwede ha n'ime ọhịa na mgbe the drone gosi ndị ahụ ebe eji ha eji. Mana this one nothing I have for ya na that video ahụ. So say the after new post the governor is doing well. Governor, learn to tell somebody the truth. Peter and if you are not doing well, let the people come out and tell you that you are not doing well. It's an opportunity for you to sit up. Obere put in a choka on the aid ganacho get well media propaganda when you hear that you are doing well. Onwe gin your mother see well loga go and collect your money back because the people you gave money to do the job are not doing they are not doing it well. Ha the social media I just need go see he kwesịrị ịfụ ha gosi anyị mgbe ha mee face to face i challenge igbe na igbe meju egbe gba onye kidnapper egbe n'ụkwụ si gosi ya na drone. Ama nwa ha ka jiwe hold Harrison na ka ọ ghara ipost ihe mere na that place because ha man Harrison post ya no ya akanta ihe ha megola establish already. Ha wee nwee ike wee ka hold go Harrison for that thing. Harrison post that video how yes okwu between ndị Enugu state government and Enugu state aid and Harrison. These 3 year clash coupled with the lies and damage update here on the social media handle. So the thing here clash. So how can I chogodi in a way case be na recent table? Man, it will not work for them, maybe Harrison no. It will not work for them. They have done well in revealing the face of Ndajelosha. Man, why can't they come out publicly admitting and that the Fulani? Now, in the midst of those things, I have one special picture then I drone chokunu pay attention. That picture kita on phone and screen. Kedu ihe ndo Fulani na-eme n'ime ọhịa dị like that. That place I for a Fulani settlement. Ebe ahụ ndị Fulani bi na ya ine ebe ahụ anya surrounded by bush mana that particular spot ha nọ ya shows that na he big ebe at least ụkwụ aga na there for the past 5 years. Ụkwụ aga na there mezi that environment ha nọ ya ọhịa na etozi na that particular spot. What then are they doing to combat those situations? Or Gwanda, unu bata n'obodo mmadụ na-ebizi na n'ime ọhịa. Hapụ n'ime ọhịa bata na city, bata na onwere onye Igbo ya eje obodo mmadụ jebili n'ọhịa. I'm not against you living in Enugu state. I'm not against you coming to Igbo land to seek for greener pasture or ịchọ ihe yele. After all, ndị Igbo na-esi ebe a Nigeria travel obodo ọbụla. Emechede wee sị na obodo ọbụla ije na fụrụ onye Igbo gema na obodo ahụ lụrụ alụ. Now, kedu ka onye Fulani eji wee bịa wee bili n'ime ọhịa dị una? Unu si na drone capture ha. What security measures are you people putting in place to combat people like this? Because no abụ on so na that drone fully enwero ka yesi chogide mmadụ chọta mmadụ na ụdị ọhịa dị otu a. Kita drone unu zinenu achọpụtago that thing, which I believe that this is not even the first time of you people doing that kind of search. Ebe unu fully call them to order or just go that place, destroy ya, demolish everything. Gwahana ime ọhịa ya bụrụ ebe mmadụ na-ebi. Ime ọhịa is meant for many things. Ịkọ ugbo, preserve the greener pasture, the greener field of the community, and also ebe ndị mmadụ na-eje gịnị, they find rest. Enwenda n'ime ọhịa enwere ha abịa emekata si oke jee n'ime ọhịa je kpata mkpọrọgwụ dị otu a jee n'ikpe agụ jee mata ihe dị otu ahụ. You will be scared of going there because na Fulani eje go about 3 or 5 kilometers inside the bush jeje bile ebe ahụ. Ọ bụrụ na ị chọrọ iji ụkwụ jee n'ihi eji ya for more than 4 hours ebe na-aga ebe ndị anụnwa bi and ha nwechara ọkada ha ji ha bịa nwechaa ụzọ wala ha si aga.
What then are people doing? Unu si no kuno release kuno si weje di olu ke si weji den da ke so there is no atom of anything egosi that place. Unu egosi ha ebe atụlụ bọmbụ, unu egosi ha ebe agbara egbe, unu egosi ha mmadụ na-agba ọsọ, sọsọ unu gosi mmadụ na-agaghalị n'ime ụlọ ha lụrụ alụ. Ebe unu detect na there is a movement in that place. What are they supposed to do to counter those ndị Fulani anọ n'ime ọhịa n'ime obodo ahụ? Enwe ebe ọ ya bụ ije like this, achọpụta na ụdị ihe anụ nwemere ebe a, edemolish ya. Gọvanọ Soludo mere ka mara dat na achọpụta na ị na-ele mkpụrụ mmiri na họteelụ gị, achọpụta na ị na-ahapụ ndị akwụna, achọpụta na na-eme illegal something na that hotel, after that place elevel ya. Achọpụta na dibia na-eme nke a eme nke ọzọ na bia, eme nke ọzọ na shrine ya, edemolish ya. Ya ka eji wee demolish shrine Akwa Ọkụkọ today. Not his house, not his hotel. Mana shrine ya was guilty of the offense I accused Akwa Ọkụkọ of. So that shrine become an exhibit and must be demolished. So ebe unu chọpụta na ụdị unu adị n'ime ọhịa, in order to avoid and to not allow a future reoccurrence of such event that will dent the image of the governor, why can't you people demolish those Fulani settlements nọ n'ime ọhịa? Ama nwaanyị mgbe nnenechara ya, ndị mmadụ na Enugu anasị yes, governor is doing well, governor is doing well, drone ofu ka egosi, and the picture quality had released itself is not even up to 4K quality. It's not even up to 4K quality. And then drone that can be able to scan or detect your heat, the drone that can detect heat. Just follow them the Russia they use between Russia and Ukraine. Just follow the other. Go and watch if we have enemy drone na ye detect heat ni mono. You go signal Moscow now no nime una na operatives. You can be able to scan it and detect you na mmadụ no ni mono. Una wele drone eji land survey and Google mapping where weptanas na governor is doing well. Oga will not clap for governor na use mediocrity alolo. Yes, I will never clap for you because all these things were election propaganda kuno neme. Election propaganda, and I just wish that the people of that environment can wake up to know that Nihunu Jiheme with politics. Because at the end of the day, an average woman namari drone, an average village woman namoro ihobo, Yajeme Sawa na governor ego squad na video, a way say na drone, we go see Obodai, we go see more here called. Man, I fail to tell the people the truth that Fulani settlement is not supposed to be there. Ibatu Obodo mmadụ jebili n'ime ụlọ. You know, I wasn't in more. And to you, everybody now supports the governor did well in this. And what you have Pitamba, Omolendin Lego Sigoligi drone over. Whether that drone Naka Nyan days, Ndina test, Kago Sigi Hedenia. That in a bill had you a deceiver Gesena Agote, or Buron de Zibie. Or Buron de Zibie. That drone can only see things. See drone where Anaga, he can be able to track people, track locations in real time. Also kwa bolo na abani enwe drone no kita na abani itself oye gosi gi ina afọ mmadụ ka efifie. Why then are they doing seteba drone na emesi kweke like this? Ka drone na use Wi-Fi alụ ọlụ. Later that drone na use satellite, o nke na use satellite na egosi ya mgbe ọbụla. So also kwa nọ na the thickest forest in Nigeria today, it can be able to work so that because it does not depend on our Nigerian network ịlụ ọlụ. His network is light up in the space. Because do mother celebrate kwa na this thing na nwe mesena governor lolo. There is nothing there to be celebrated. Kwado no onwunu. As long as that Fulani settlement can on that imo here today. No Fulani ka ya na abata eme experiment na that village. Sino mo agbali unu. God